On the Abunde, Fana, Iwede, David Owa, Obidike, Kaina Yo, Amarachi Neke, Sena Padie, Napage, Luzilani, Mafia, Nico, Demwa, Sena Jesus Christ, the boy, amen. So, Lord, I name Lufana, Kunu, Emalon de Fabo, Adama, Chido, Mande Chido. Makanono on the chassis, Emeda, Emma, Nalo, Lydia. Biko, Otuana OTV, Ike, Tata Bobose, and Rice, Nandre. For we regional market, Nazwafia. Otuana will be Pedica 3 years ago. OTV Putalo, Owaru, Traders Vanguard. O for Owaru, T for Traders. V for Vanguard. Owaru Traders Vanguard, the Bunde Nazwafia no Owaru, Mana, on a go back a chukwa, if a wasalo Owaru main market, or them ago. More by grace of God to the secretary. Cheta, but the chairman. More with chairman no boy Yoruba. Now one Nazwafia no Owaru. And when you can you brief story battle went to OTV. Subsequent time Ugalaga I prayers from police, Ndina and so many others. I now talk I go one on where one voice in the mafia. All about Buguru and Denti in a position, maybe final like Kai will we give more power say no. Typical example of this thing about last time Ekwesilema election na 2015. Mother Jenuanya kangaroo business amend their constitution without our consent. And when they find the as I unity, or manipulate from 3 years to 4 years, they find Amaya signing the job of 4 years, or when they find to Ekwesilema all I know all I know I'm elect so many things like that, man. Ofodun de mother na acho keke si me keji ko wa lu main market ka fa one voice. O ga bo we ko bisi di anya ke mu fu egeji we say no or yes. That is the genesis of OTV. Tata OTV had go 3 years and don't go register. Ka gwa lu Chineke aka. OTV Nagani fight the cause. Can we a transparent leadership no about the main market because if I now for born legal offer to see at the end or wife and girls who walk with my table over now or they can't ask no mother or they will not attack. Or if I told you where they are in John, I read for example, I'm not going to man of your going very dark. Only boy of antidote or anti-poison. Up with the police on our triangle, we have that number, where this, they are about to see. I just put it on the office, it's about the land, and what if I find a new line? I think I am now every day. Nima Pia Kanilo, I get his ways in one is one wine and they get university. I went and said, all I will do the future away face Yafiani. In the next 5 years, I get one so Makagana by university. I got Hulu for wow or the possible Ato Kanju. Up here, but I live on us to follow Jabo Hauchi, who follow Jabo Hauju. I wear Gaya where Bokobandi Sifa Kalaka, Imafia, where to Balu, and where to get out of Sinaga, Moana, OTV. Kitana party election. Kapaji Kita, where John did good. The Wasalo Madune, Uteno, Timelo, Epana, Bologna, with the spirit of human rights activists. Kaiti go for 9 told him to Apuapa. Napali Momata office, Napali protect interest. By God's grace, I gather in German. Later, on a metamphor. I need to put on about the video to the if I do it to Bule, Bumakanaya, Bubaka, Wasalia, sometimes Mozalana, Wada, okay, the landlord will be the Libra, the tenants. He stood by his power
site n'ike nke Chineke wee fight ya the cause at the end of the whole day o wee revive our life ndị tenant bi n'ọzara fa wee mmadụ yes na mmadụ ka ọ bụ ife anyị na-ekwu apụpụ politics jee jụọ ese anyị wee si ebe ọ bụ na o nwere ike ikwu n'okwu ya n'ife na-agbasara ya ka e wee zọpụta ndị bụ tenant ibie maka ya nwa bụrụ landlord ka o wee dịlịta na mma ọ dị mmadụ ahụ nwere ike ọlịgoro n'elu ọfisi a olota anyị ma anyị nọdụ na mkpa oge anyị bịakwutere ya enwere ebe anyị gwara ya anyị si na anyị fulugo the history of the afia nwa afụ na enwere chaplain ya enwere ife dịka onye echiri echichi maọbụ onye tere mmanụ na nzukọ nke Chukwu unu na-edebe n'akụkụ dịka onye a na-ajụta ese ndị niile tigolo afịa na anyị na-asị ọ bụrụ na anyị adọpụa gị ka ị bụrụ next president Ọgbalugbe market ka anyị gwa ndị afịa maka anyị ị ga-ekwekwa anyị nkwa na ị ga-akpọta an Anglican priest and a Catholic priest attach afa na executive ka fa bụrụ chaplain ọ ga-aba anyị gwa unu na-anụrọ anyị jekwuru ndị echiri echichi n'ụka gwafa na fa ga-alụ he accepted ka anyị kwalụ unu Chineke aka maka nke ọ dịrọfa n'isi ama na oge anyị tịkọ n'otu ọnwalụ ndị dị ahụ anyị nefadị sineta ụmụas pasị anyị mba na ọdịrọ na constitution n'ime afịa na fa achọghị ya ife gbata na ọ chọrọ ya bụ na o nwere devilish plan ọ bụrụ ya maka na ọma na o tinye fada n'akụkụ ya tinye onye ụkọchukwu n'akụkụ nke ọzọ onwe ka o tisọ ịzụ ọkwụ izu ori na ọ ga-asị akọmba pasị anyị nọdụrọ na constitution anyị wesịfa nsogbu adịrọ ọ mmadụ mere constitution ọ mmadụ ga-edozikwu ya